follow this girl mgbe anyị nọ secondary school. Anyị na-achọ finish secondary school anyway. Nwee fia so ịmagonu anyị bịa na onwe band nso ya ebe m na-akụ egwu. So due to na na-akụ egwu afọ this girl fụmụfụgha anya. Nya fụmụfụgha anya. Mụ na ya na-abụ like kwuo onye. Anyị na-abụ don't know happy. Ihe niile na-aga ọfụma. Ọ sị m nne ka akụsị secondary school. Nya achọrọzi ịga fọda maka na ndị befe nwere ego. So nya achọba ọlụ. The other now, chukwu mebele ya achọta ọlụ na local government. The girl wee banyekwa school gụba. Nya wee lụọ ọlụ sị mba n'ihe abụrụ ife a ga-eme. Nyechekwa azụ back to school with ego onye alụtalụ, nwoke ego onye alụtalụ. So n'ihe ọ na-eme bụ na o nwere all these places a na-eji akụ bandị. Ọ bịazie ọ na-achọtali egwu. Na-achọtali egwu ekwuru egwu ọ sị na enwere onye ga-akụrụ na enwere onye eme na apịa nya ejebe and nya ga-eje na ọ ga-esi ebe ọ ga-anọgidekwa agbasa na abịa na ọ ga-esi eje ahịa nọgidekwa agbasa magolo ọfụ nnọọ na-epushi eke agaba na-epushi eke agaba nya agụgide akwụkwọ gosi apụta nweta ọlụ. Ọ sị m nne na ọlụ ya nwetara na ada akwụ ọfụma tinyekwelu bandị ya na-akụ ya ka na-akụkwa the band maka na ya megidezi gotebeze instrument nke na-akụkwa dị egwu na-aga. Ọ sị m fa na-ayị na fa na-agasị ma na klọb je na-akụ egwu maka na abịazi na-akpọ ma gita ma ndị otie magolo nnọọ life ha was very good. He promise onwe fa na fa ga-anọ mana fa ga-akwụdogodo ụkwụ n'anị before fa anọba. Ọ sị m mana ife ịgbalị agalị bụ na ọ chọrọ ịchọta ọlụ o maka na ọ bụrụ na ọ chọta ọlụ onye nwe egwu na eje n'ọlụ soli ejebe ebe afọ oluzie omisi ọlụ ya ịmagolu ị na-esogheri ekweri ka o jide ofu ọlụ jidesie enyi ike na ịgwa anyị eziokwu. So ihe a na-eme until one day na fa ga-anọ klọb ndị ọganyala wee ju ebe afọ. Sị m nne etu ka this girl si soro one guy dị a na-akpọ Christopher Gairo just like that o. Chọkatịa kafa naanị afọ ya chọkatịa kafa naanị afọ ya nya wee naba. Mrs. Ejubaza ndị friends ya sị akedizi na this girl na fesere okwu na fa kọrọ just like that. Na ọ sị m ike kwụrụ ọtọ gwa ya o solu this guy Gairo. Hey ya na-eche ife nka nwaanyị afọsị n'anya ya gbakwa nkịtị ya na Christopher wee bido wee yịba. Ọ sị m na ife fa ya ebu 2 years. After 2 years etu ka asị nọlụbie because na enwego ebe ya bi. Ọ sị m na etu ka asị wee nọlụbie akụ aka n'ọnụ ụzọ bụlụ this girl ya na ụmụ enyi nwaanyị na-abụ. Ọ sị m this girl daa na yọbịa na-ebe na mee mistake na amela nna na onwe agwụkwa na alọvụl ya na ọkwa ekwenso nna anyị bie na alọv na ọdụka omeli ọgwụ na eji ekwe anya na o nwere ife na-eselofe. Ọ sị m nwa na-ebe ndị enyi ya na-ebe fancha niile jide ya na-ahịa ọmakụdie n'ọkpa na-ahịa na ya ga-ahụkwa nna anyị bie. Ọ sị m ife nke agbasasị anya ya na-ene deska si ya kedụzi ife Christopher mere gị. Ọ sị na o nwere ya na-ajụ ndị friends ya fa sị na o nwere ọ nọgide ọdụkasị na dịtị n'ifolie n'anya. O wee chighetebe azụ mebi na o meli ọgwụ. Ọ sị m ndị asabakwa ya isi o si na o meli ọgwụ sabi ya isi nọ mgbe ọgwụ ji wee pụ ya n'anya nọ mgbe nke nwa nọ mgbe nke na-akọkọta ife anyị na-ebido believe na ife fa na-ekwu bụ eziokwu na ya agbaghalọkwa dozga after 2 years na ya mara ma ọgwụ nwa ka ha mekwurie ya agbaghara ya fana abụọ wee kwụbakwa na ife fa kwụzara bụ ihe plus na ejemegi fana abụọ bili ejemegi. So mụọlị ya nwa nke izizi mụọlị ya nwa nke abụọ fana agakwa anọgidesikwa nwunye ekwukwala ọtọ gbanwee ya na-asị what is going on like omume ebido change ya na-efile na ọ na-ebi double life. Ya ghọtara ya na-asị ka ya tinye anya na mmiri mgbe afọ na-enwetago ezigbo ọlụ jide ezigbo ego na-enwetago ezigbo ọlụ suit na-ejide ezigbo ego mana ya notice na this girl na-ebi double life mana e nwere efe n'ile anya ka ọ mụgoli ụmụ na-abụ. Ọ sị m nne na-etu ukwe ka a sị wee nọlụ one day just one day jesi ọlụ batania fọrọ nwunye
ya wee chia n'elu chia na ana chia n'etiti na abọcha ya kpọrọ ndị friends ya gbogo nwere onye na-epi ikene ya kpọrọ ndị friends ya gbada nwere onye na-epi ikene ya na-asị kedu ife na-eme na ihe a biko ihe a gwụ ya ike ya wee welu excuse n'ụlọ ọrụ ka achọba na nwunye ya na ọ bụrụ ofufu ka ọ na-efu ka achọba ya wee jee police station jee tinye akwụkwọ wee chọba nwunye ya chọkata nwunye ofu polisi wee jụba ya wee sị ya kedu ndị bụ friends ya ọnụ nwere friend ọ sị na ya nwekwa friends ndị polisi wee sị ka anyị jebe na nke ndị friends ya afọ ka onye ọbụla kwuo last time ya na ya na-agba ọfụrụ na last time ya na ya na-agba ọkwụrụ ya taa na aka wee mara ebe a ga-ebido ya wee duru ha wee jebe na nke ndị friends ya wee luo ebe afọ wee jụbakwanụ one of the friends ya kedu ife na-eme ọ sị na ya mara ekwuo n'elu kwuo na nọ sị na ya mara asị jụọ the other girl ịmago welu dat na ọnụgo di na di ya na ịmago nye nie respect kwụsị efe apụọ jekwube nke ọzọ anụbe di welu wee jụba ịmago nluzie yibezie nke afọ egwu ụnụ amalụ dat guy o solu na klọb wee n'anya na ya na-abụ wee ya 2 years ụnụ amalụ na dat guy bụ kọntraktị ka ọ bịala ime na Naịjirịa wee mesie kọntraktị wee chighekwa azụ back to base ebe o besi wee lụzie ebe afọ wee tili nwunye akwụkwọ akwụkwọ nwunye wee pụta ọ bụrụ na faka nọ in contact since afọ ọ na-anụ ya akwụkwọ ya wee pụta o wee hapụrụ ya ụmụaka na-agba wee gaa iru jewere obodo oyibo. You can't believe it, right? I can't. Like, I don't know. Etu ka o si hapụrụ ụmụaka na-abụ gaa iru hapụrụ ụmụaka na-abụ na Naịjirịa solu nwoke ọzọ nzawo obodo oyibo. Ọ sị m nne m mma the worst part bụ na ya mara obodo fajebe na ya mara ebe fanọ no address nothing. Even ndị enyi afọ si na the only thing bụ na 2 days before pụọ ka ọ bịa wee gwafasịfa na onwe ka o si wee dọ ịghọtara na ya ga-eje ka ajefo Kristo ihe a fa wee si ya na fachekwa na ya na Kristo adịghị akwụsị ọsịfa na onwe ka o si wee dọ na ya ga-ejefe ya na ọbata kịta na onye agwakwana die na ya agwalụ die na ya naba befa ịghọtara na so luzie Lagos kpọkwafa na fon ka ọ na-achọ ịba flight na ọ bụkwa na die nyebe nsogbu fagwu ya na ya jebela obodo oyibo just like that. Asị m ike gwụ ya ya wee jebe befe wee lụọ wee jụba ndị be ha sị na fa mara ha na-aga aka na-aga ọkpa na-aga etiti na-abọ na-aṅụ iyi mami akpụla aja na-atasị na ya mụrọ na o nwere onye ọgwa n'ọnụ nyanwa na ndị eke ka fa na-anụ ya for the first time na fa marọ na o nwere ka fa si wee marụ na ọ gwara fa I believe na ọ gwara fa mana ọ bụrụ na ọ gị nwa kedu ife ị ga-eme na ị ga-agba nkịtị chelu ka ị mara ife dị ya n'uche ka onye go private investigator ka ọ chọba nwunye ọ sị bụ nne na-ebelivuru na ndị befe amụrọ na ife na-aga kịta je kpụrụ ndị befe kpochie ka fa provide ya nwunye maka na ọ gwara fa ịghọtara na ndị eke na-asị adatị na ọ kpụkwala fa kpochie na fa nwa nwekwa right ekpukwulu nyanwa kpochie ka o provide ya nwunye maka na nwafa ka ọ bụ na etu ka this girl si wee gaa iro hapụrụ ụmụaka na-abụ gaa iro na mistake ya mere na the worst mistake ya mere bụ accept this girl mgbe ọ bịa ya biko ya mụrụ na ọlọvụrụ ya na ife ọ na-achọba ebe ọ ga-anọ ka this guy wee tinye pepia wọkọ pepia ma ife niile mana ife gbaziri ya gara ịbụ ụmụaka na-abụ ọmụọlị ya kedu ife o ji mụọrịa ụmụaka na-abụ ọ kara ịjụ na ọ ma mụlị ya nwa ọ na ọ chọrọ ịmụ ndị afọ hapụ ha na Naija na enwere ike ịghọta ọ na o nwere ike ịkpọfa with time na enwere ike ịghọta na ya mara ife ya na-eche eche na ya mụrụ ụfọdụ na-asị anya nwee ndidi na o nwere ike ịkpọfa with time maybe na ọ chọrọ ụlọ ka o nweta nna ka ọ kpọfa ụfọdụ na-asị ya na nwunye ya anagokwe na o sogolo enyi nwoke gaa iru ụfọdụ na-asị ya na just move on in fact na ike gwụrụ ya kedu ife otu unu ka ọnya mee ọ bụrụ gị kedu ife ị ga-eme echekwa m ọsọsọ ụmụ nwoke na-agbarapụ nwaanyị n'ụlọ weta ụmụaka gaa iru amụrọ dị m na ụmụ nwaanyị nwere ike ime nke a chaa m n'ọba maka na ọ na-abụ nwaanyị jebe ọkpọrọ ụmụ ya ife dum surprise bụ na onye nke a kpọrọ ụmụ ya ọkpọrọ nwa ya nothing just hapụrụ ụmụaka na-abụ soro nwoke ọzọ gaa iru anyway
Odunu ka ọ ga-akpọ ha na phone leta connect kwa with them. Ka odunu ka ya sị na nọ nago bụ nọ nago. Like amụrụ m ife na-eche ike gwụrụ m ụmụnne m, ike gwụrụ m tii n'ọnụ n'okwu a. Odunu ka parents ya maalụ nke a bụ number 1. Kedu ife odunu ka ọnya mee? Ọnya gba nkịtị na-ene anya. Ike gwụrụ, biko gbaa mbọ ka ị wetara anyị update. Mana unu eji na ife nkwu wee chọjụọ maka na m amara ife m ga-ekwu o, be ya tago. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.